obodo wee jụwa na mmadụ na-abụ n'egolo akwụkwọ n'obodo oyibo mana ọ bụ Chukwu na-edunya na-eme ọbụma ma balụzole n'enu ụwa anyị nọ n'ime ya onye mere ikenyọnna onye mere nkenyọnna n'enu ụwa baa ya ọ bụrụ onye dịrị mma tata ka ọ na-adịrị echi ọ bụrụ onye ọ dịrị njọ tata ka ọ na-adịrị n'echi ụwa n'oge onye na-echi ya ụwa onye na-eme cheta chi o na-echeta chi o na-echebuka nne n'ụwa ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibe ya mana dike na abọ ofu ga-aka n'ibe ya nwanne m na osi na akara aka onye na-eme na-echeta chi o na-echeta chi o na-echebuka nne n'ụwa ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibe ya mana dike na abọ ofu ga-aka n'ibe ya nwanne m na osi na akara aka o wee ruo n'oge ụbọchị ebe anyị Chukwu na-aga n'ezi o wee kwudo ọyị ya obe a na-agba ọ ga-amaka ebe ọ na-eje ekpere bụrụ Baịbụl n'aka ọ ga-amaka wee jụba anya ebe anyị Chukwu kere ebe ị na-alụzi abụle m ọyị gị onye gị na anya agụgọla akwụkwọ nọ na-eme ọfụma nọ na-agba moto dị mma ibe dị Chukwu wee kwaba alịlị alịlị ọ na-akwali Chukwu ijego n'ọdị n'ogwu ijego n'ọdị n'ogwu onye ga-adịrị nwe mba kedu ibe mere mmadụ ji abalị juru mba ijego n'ọdị n'ogwu ijego n'ọdị n'ogwu onye ga-adịrị nwe mba ma ba na be jesi ebele weghanata motili izu motili ọnwa ibe Chukwu na-eme ya bụ kọmpini ebe ọlụbụla ọlụ wee detele nya akwụkwọ wee sị nya ghanata na ba dị sọrị na ba yọla nya yiyọ arọ niile na ebe a chụrụ ya n'ọlụ na ba kwụrụ nya ụgwọ ya puku onye compensation ego oyibo wee karịa anya alụ o wee bụrụ ego na iwe n'ebe na be nna ya lụsụ na lụsụ n'enu obodo kwala anya aka ego oyibo na-ejolola eti ego na-ejolola etija ego bụ mma ego bụ njọ akụ ezu mkpa akụ ezu ụwa o nwere onye bịala ụwa wee forever onye wiche ọna onye wiche ọna Yezu Mogo Chibu Kosomasi Chiedozi
dozie aka mere n'ịdị mma oli na Nnewi aka kpuchi ọnwa na Nnewi oji mote mogo oyoma mbani anne m ụlọ yi m n'Otolegwu na ụmụnne m na Nnewi na nna anya bụ late chief Eric Akamele yezi papa nyana na nne m ụlọ nya bụ Lolo Monica Akamele yezi mama o no ya dele ye mama o ma company kwulu company ya ka anyị ji malodo anyị alụze na First Ark na Lagos State anyị ga-abụlili Rose Beer Hotels and Garden Nigeria Limited ibe anyị ji malodogwu oji mata mago nwanne nke m oju na-emago nwanne nke m holi na Nnewi eze ego na South Africa niile oyimo mba nyesi m kene lolo ya Lolo Veronica Akamele mmasị South Obi ụwa nyesi m kenele nye nwanne ya ọbụlụ n'anya Chibuchukwu Nwando Yemionu Akamele ego igwe na Nnewi anyị ebula ekene anyị ebula ekene holi na Nnewi aka ekpuchi ọnwa nke dị Nnewi nyesi m kenele nye Tony Nwunigwe ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa obokobo Tony Nwunigwe nyesi m kene Chibarosius Ikekwu ọnụ Bishop n'Ozobolo Ebube Chukwu ụzọ n'Ozobolo na-ekwusigo ekene dịrị ya Chief nkwado Onyeka dara Ebube Dike n'Ozobolo onye ọma ekene dịrị oyi m Chief Fidelis Nwanya akanze ebe ndị Igbo n'Ozobolo onye ọma na ya dịlụ nụ mma deribe mere mmadụ dị abalị jugwu mba ijego n'ọdị n'okwu ijego n'ọdị n'okwu onye gaziri nwe mba deribe mere mmadụ dị abalị jugwu mba ijego n'ọdị n'okwu ijego n'ọdị n'okwu onye gaziri nwe mba onye ụbịa ma amara ibe onye gaziri nwe mba onye ọ gaziri nwe mba Afa m bụ Chigozie George Obunike Ayaka Ozobolo Ome Igbo Chukwu ebuka ife njiba ya Chukwu ebuka bụ na o nwere ife ọbụla a na-eme n'ụwa abụla Chukwu nke izizi maka na onye nzuzu onye amala ife na-asị na Chukwu anọrọ ife nwere ịgwa ndị enyi na ndị anya ọma na-ege nyaba egwu
bụ ka onye ọbụla bụrụ n'obi na o nwere ife dị ka Chukwu. Ọ bụrụ na Chukwu echeghị obodo n'efu ka ndị nche na-eche. Nke bụ ọkwa ndị n'ime bụ ife ọbụla onye na-eme nya ma na o nwere onye na-ewi forever. O nwere onye bịara ụwa wegide ụwa bụ. So onye nwere ike iwe etu ahụ onye kere ụwa nya bụ Chukwu ahụ kwa na-ekwu okwu ya. So ị ga-enye bụ egwu ịghọta ọtụtụ ife m kwuru n'ime ya iji na maka ife mmadụ ibe gị nwere wee gbuo onwe gị ma ọ isube ya imi ma ọ imebie ya neten fe dị njọ ịgbawa mbọ na onwe gị uwe Chukwu ụzọ Chineke kele enu ka ana ga-enye gị nke gị. Eke bụ 27 obi ma nwe ụda ji odogwu ọgaranya ji enyi wechi ọzọ. Mwute ife na-ewute m n'egwu a bụ na ezigbo ọyị m nke nji mee track 4 n'egwu a AK47 na ọ na-ewe bido nya bụ egwu mana ọ nọzi wee na-afụ ka egwu a si aga. Vidio anyị na-eme o kwesịrị ịnọ mana ọnwụ bịagburu ya n'ike. So nya bụ ife wee na-ewute m na-asịkwanụ ndị be ụda aja na ọzọ ụbụrụ fa nabata maka na Chukwu wetara na Chukwu were anyị ama mgbe ọbụbe mmụọ wee na-agwakwana onye ọbụla iwe na-ewe nya bụ ọnwụ wutere ya were mmiri jụrụ oyi gbaa n'obi ka ikpebere ya ebere ka ọ na-anọ udo maka na igwe niile jikwa n'ụzọ. Thank you. Nyawo video na ọ na-atọ m ụtọ ọfụma maka na ma director ma ndị dancers ma ụmụ ọma akpọtasịrị bancha niile mere video dị shamin. So na-ada obi dị m ụtọ maka na ọtụtụ ndị na-ajụ kedu onye bụ Ayaka Ozubulu. Eziokwu ebidoro m egwu na be anyị na Nigeria be anyị ana akụkataziri m ya rapụ Nigeria wee naba South Africa na arọ 2009 wee ruo taa. So onye mere na ụfọdụ amachalozi m so wee na-enwekwa aṅụrị ka esi shoot mee vidio a ka ndị arụbalọkwa na ama nwekwa ike ịrọba ama wee sekreti gwa anyị wee gazuo obodo ndị mmadụ wee fụkwa nya bụ onye gụrụ egwu fụkwa ka esi mee daalụ. Thank you, sir. Ife mere bụ na nya bụ mgbe m nọ South Africa maka na achọrọ m ime nya film na South Africa maka na ndị ma hip hop ife ndị be anyị na-aga achọ ime film fa bịa South Africa mee mana ka m chọzi ime nke egwu Igbo ọ na-enu m ọkụ n'obi ka m mekwa ya ka ba si eme ya mana akpọrọ m ndị na-anya ndụmọdụ sị m jee chọba dova film na Nigeria na fọwa ga-eme ya ka o juo eju ma nye ife achọrọ m nwetakwa anya feelings nke ahụ achọrọ na-adịkwa mana hip hop mana nke Afrịka chịkọọ ya mana abịazi nwere anya mfe ya mgbe nwe aṅụrị. Daalụ. Sị m ndị enyi m na ndị anya ọma asị m udo dịrị ọnụ ka Chineke nna kelee enu ka ana gbadoro ụlọ ọkụ n'ụzọ ka ụzọ ụnụ ghara ịgba ọchịchịrị n'aha Jizọs. Amen. Ekene dịkwalụ maketa m na-eme tam onye na-ebusa anya bụ egwu The God's Hands Music na n'Ọnịcha road. Ọnyanwa bụ onye izizi m wejele egwu a ka m lụsịrị ya wee wejeli ya ọsị m naba na ọ ya akpọ m na weta aka na mgbede ọkpọ m sị m na egwu chala ọkụ na ela ikele ya bịa isi anyị okwute egwu ndawo mmụta egwu n'ụlọ ọkụ wee na-ekene ya maka na ọ nwalụ ndị be anyị si na ọkụkọ adịghị echefu onye kwere ya ọdụ n'udu mmiri. ya ọ nwekwalụ nke ọfụ a na-enyekwa nsogbu nyanwa bụkwa aka God ka nyekwara ya God's Hands Music nya aka nyekwara ya mụ na Chimuso ka afọ na-emekwa ọfụma na onye ọbụla jee chọọ ya Ayaka Ozubulu Volume 2 mụ na Chimuso a ga-agba ife ọkụ Volume 2 jee ka ụnụ fụkwa ife agụlụ ebe ahụ na ife Chineke tile anyị n'isi ka anyị na-ebupụtara ụwa. Daalụ. By Missy Church, moto niwe ụlọ ọkụ.
moto niile ọ gbara lịagha o nwere onye bịara ụwa karịa ọnwụnwa na-anwụ onye ukwu ọnwụnwa na-anwụ onye nta